Imesịa ya onye ahụ emekwara agụ a na-asị na eji egbazi agụ mana ife na-eme ya ka na-emekwu ya. Ọ nwekwara ike oje ebe dibịa ọzọ o jekwa ebe ahụ akpa afọ onye ọzọ o bidogo problem. Ya kpatara m ọnwa ndị na-akpachasị na ya jiri ebe agba agụ asị ya n'ọbụ okereke, ya eje ebe agba agụ asị ya n'ọbụ okorie. O nwere ike nke izizi mgbe ọ gbara, ma ọ bụrụ na o nwere ike nke izizi mgbe ọ gbara na ọ gbatara ya, mana ihe bụ problem bụ na ihe niile o ji kpotuo chi na agụ ụwa ahụ abụghị ihe kwesịrị ka e were kpotuo ya. Ife eji akpotu chi na agụ ụwa na ịgbasịara agụ ọ bụrụ na ọ bụ okereke bịara agụ ụwa, okereke ahụ akọcha ntụ o siri wee je, kọcha ihe ọ gabigara, kọcha ihe gburu anụ, kọcha ntụ o siri wee je kwubekwucha agbacha agụ ahụ nweta na onye ahụ bụ onye ụwa. A na-enwe ọkwa mana iwu abụọ nnekọ ọkwa. O nwere ndị eji ọkụ nke ọzọ na ihe dị n'ihe nwere usoro esi eme. Eji ọkụ akpotu chi na agụ ụwa, eji ọkwa mana mba, ihe eji ama nwaanyị bụ ikenga. Iwere ọkụ kpotuo chiru ọ ya azaghị ihe ma bụ ya bụrụ na onye ahụ bụ chiru ka igboturu, mana ebe o si adị misteki bụ na ịgbasara agụ ihe abụ ikenga nwoke, ihe abụrụ ikenga nwaanyị. Enwere ikenga nwaanyị chi na agụ ụfọdụ ndị adị ebe a ikenga nwaanyị dị ya, enwere ikenga nwaanyị. Agụ ọbụla ị na-agbatị ha ya ikenga nwoke, ma ọ bụrụ na nwaanyị dị ya ahụ ị na-apụrụ ife na-eme. So ọ bụrụ na ị gbachiri agụ, ọ bụrụ na nwaanyị bụ chi na agụ ụwa gụ, ije chọba ikenga nwaanyị ma iji ọkwa ma iji ọkụ kpotuo ya. Mgbe ọbụla kpoturu ya as far as na onye ahụ bụ onye ụwa gụ ka ị kpọrọ afa, ọ ga na-aza gị. So mụnwa ife nji akpotu bụ ọkwa, maka na ihe nji akpotu ọkwa bụ mmadụ na-eme ife n'ife ọfụ n'aka nna ya. Chi na agụ ụwa a na-eji ekpekpera eji okwu agba afọ agụ bifo oyi ọbụla befere na-eme, maka na nna agha sị na onye buru chi ụzọ agbagbu onwe ya n'ọsọ. So ntụ aka nsi mara n'ihu nna agha ihe gbasara chi na agụ ụwa. O nwekwara ikenga a na-edozikwa, mana ihe afọ okpuru ede ya. Maka ọ bụrụ na chi gị bịara gị ụwa abụrụ onye eze ahịa, ikpuru okpu eze ahịa kpubi ya, ọ na-adị ka mmadụ ịgụrụ ọkụ a na-asị na mmadụ na-eme ihe erughị eru. Chi chi eze ahịa iji tiri ikenga eze ahịa. Ọ bụrụ na chi gị echi eze ahịa iji kpotu ya, ihe eji ikenga bụ eze ahịa wee kpotuo ya. Ihe a bụ some mistake ụfọdụ na-eme. So oke ndị nna ha si dekwaba ya na mụ na ala Igbo. Ọ bụ na eme ya ndị gbasara agụ afa iji wee gbagụ a na-agwa agụ na onye bịara ụwa bụ onye okenye, na ọ bụ aka onye aka ji ọfọ. I wee jụọ ajụjụ si ya afta mgbe anyị gbachago agụ kpọọ onye bịara ụwa ahụ afa. I wee jụọ na onye ahụ ị na-agbara agụ ime onye dị ntu na be nna gị. Ụwa mbụ ụra ahụ ịbụ onye eze ahịa ka ọ na ịbụ onye eze ahịa. Ọ bụ na onye eze ahịa i wee je were ihe ọzọ ya bụ eze ahịa tii ya, igbotuchaa ya ọ ya arụ ọrụ ma ọ ya arụ ọfụma, ọ ka ya na-agwakwago n'afa. So na ihe dị iche bụ na ihe gbasara chi na agụ ụwa a na-akpachapụrụ ya anya, maka na obere ihe ị ga-eji mee misteki emesịa ya. Onye ahụ emekwara agụ a na-asị na eji egbazi agụ mana ife na-eme ya ka na-emekwu ya. O nwekwara ike oje ebe dibịa ọzọ o jekwa ebe ahụ akpa afọ onye ọzọ o bidogo problem. Ya kpatara m ọnwa ndị na-akpachasị na ya jiri ebe agba agụ asị ya n'ọbụ okereke, ya eje ebe agba agụ asị ya n'ọbụ okorie. O nwere ike nke izizi mgbe ọ gbara, ma ọ bụrụ na o nwere ike nke izizi mgbe ọ gbara na ọ gbatara ya.